Do you really love him? I love him. Do you really love him? I love him. Do you really love him? I love him because he first loves me. Oh, how I love Jesus. Oh, how I love Jesus. Oh, how I love Jesus because he first loves me. Yes, Chineke m ifi mere n'ụwa dị mma mekwara ya ụmụ mmadụ ibe m ezi chimọma isi ike ndụ ọlịlụrụ m n'ụwa dị mma mekwara ya ụmụ mmadụ ibe m ezi chimọma. Anyị abịago. We give you praise. Okay with Jesus. Amagi bebem kebido Chimarobim Yetu dike na ngomere Yesu kuno geme kwanzo Ai Obara kicho kujuronu ya Chineke ma O ezi Chineke Imere no watema mekwara ya mmadụ ibe m ezi chimo ọtụkpọ na-eme mma ewo mekwara ya mmadụ ibe m ezi chimo ma oke ibudo Jizọs ka nna anụda omemgbe ochi onye na-ebe ochi na ọchọma m oke budu ndị nsọ onye ife m niile na-emetụ n'obi o onye ma na-abụ jide n'ụwa ọjụbesa nna anyị Chukwu ndị enyi m na-abụ ha jide echefuonu anaghị n'ụwa o mana chi m bụ jide ọjụbesa m ịma onye ebube. I have come to give you praise. I am here to honor you. Makia mi mere jurumano neluwa. Mekwara yo mumadi bebo yesi chimo. Omutone swanya imere noa debo. Mekwara yo mumadi bebo yesi chimo. Yesi kanduwe oleloro noa debo. Mekwara ya nye mmadụ ibe m ezi chimọma na-ekwu ebube ọgọchukwu makwa ya ma onye na-echeta onye chefuru echefu mgbe olileanya gwụrụ na ndụ onye na-enweghị kwuo esi ebube na bụrụ ikwuo onye na-enweghị onye inye aka Chibuoni na bụ onye inye aka ekele dịrị gị onye mere ya wenye Adaeze na-asị na ọ dị nụrụ ya na ọ dị ya ma lụkwara ya nye mmadụ ibe ya anyị na-ekwuo ife mere anyị n'ụwa dị nsọ mekwara ya mmadụ ibe m ezi chimọma ebube Jizọs ibudu ịma na-edu wadụ na-asị o imere n'ụwa dị ya ma rụkwara ya nye mmadụ ibe ya
ezi chimo onye amụma ngozi nwanne m na-asị n'imere n'ụwa dị ya mma n'ụkwara ya nye ndị mmadụ ọzọ ezi chimo onye amụma anyị na-ekwu imere nye ya dị ya mma ezi chimo ụzọ maka nwanne m na-asị imere nye ya chimo n'ụkwara ya nye ndị mmadụ ọzọ ezi chimo ndị dị amaka na-ekwu imere ọ dị fefọ n'ụkwara ya nye mmadụ onye amụma happy Christmas yo n'ụkwara ya nye mmadụ ezi chimoma ibudu onye chọtara nwaanyị chọtara ihe ọma ọ nọ n'ata mara pụrụ iche akwụkwọ nsọ kwuru ekwu na onye chọtara nwaanyị chọtara ife dị mma Adaeze chọtawa nke ya ada nwanne m chọtara ihe dị ukwuu lee ya ka ọ na-anata amara pụrụ iche n'aka Chineke m onye kere igwe n'ụwa oke ibudu ndị nsọ onu m ekele gị ezi Chineke imere n'ụwa dị mma mekwara ya nye ndị ọga anyị ezi chimoma isi ike ndụwe imere n'ụwa chimobi mekwara ya nye ndị ọga anyị ezi chimoma ndị ọga ya kwa eziokwu Chioma Jesus inọkwa ya na-ekwu gbanụ ya gba Chineke nwere ihe ọma ma onye jụrụ ihe dị nsọ a sị na oji Chukwu ji ihe Adaeze na ijikwa ife dị mma onye na-enweghị Jizọs eziokwu na aha gị bụ sọrị maka na ime Chukwu ka ị ga-afụ ife dị mma ifeọma na-enweghị mgbakasị arụ ifeọma na-adịghị agwụ agwụ ọkwa n'ime Chukwu ka o juru ejuwe Adaeze na-asị gị Chukwu mekwara ya ụmụ mmadụ ibe ya ezi chimoma onye na-eme mma ife imere n'ụwa dị mma mekwara ya ụmụ mmadụ ibe ya ezi chimoma Adaeze na-asị ya imere n'ụwa dị mma Adaeze na-asị ya ezi chimoma lee na Adaeze na-ekwu imere n'ụwa dị mma mekwara ya nye mmadụ ibe ya ezi chimoma Amen. Hey. Yes, sir. Ibudu. Iga bia buru so bombe for heaven. Yeah. Ije. I can see everything turning around. Everything turning around. Everything turning around for my good. I can see everything turning around. Everything turning around. Everything turning around for my good. I can see everything turning around. Turning around for good. Turning around for my good. I can see everything turning around. Turning around. Turning around for my good. Oh, I can see everything turning around. I can see everything turning around. Turning around for my good. Everything is turning for
for my own good. Oh. Everything is turning around for my good. Everything is turning to your own favor. Turn into your own glory. Turn into your own favor. Everything is turning around for my good. Some people when they talk before say I no go make out. Come and see, the Lord has done it for me. Everything is turning around for my good. I can see everything turning around. See everything turning around. I can see everything turning around for my good. Everything is turning around. Everything is turning around. Turning for my good. Thank you, sir. Everything turning around. Turning around. Turning around for my good. God bless you, sir. Oh, for doing us a wonderful Christmas. May God bless you in the name of Jesus. Amen. Thank you, sir. CJ from Eda. What did they make him say? Make him a boy more. CJ won't come out. You don't make a leggy. What you don't yet to? What don't make a leggy? CJ from Eda. Came back and dead out. Hey! Everything is turning for your own favor. Everything is turning around for your good. Hey! Mrs. Bejosa, everything is turning around for your good. Hello! Oh yeah. Major Onapia Ndi oganye mmamano Osho Anufe ngwa bia fe nu mu n'akụkụ Imego nu mu Christmas yo Osho Chineke gozie gị Anufe Chineke kwughachikwa gị yo Chineke makwara gị Christmas ma n'oye etu isiri gbanụ mo hey oya no uwa mahe onefefe solid manum uwa mae ndenna solid uma onefefe eba Mrs. Asubike uwa ma nefefe onefefe nwanne m ebula onwe gị n'elu tata uwa ma nefefe onefefe ne mama Uwama Onyaguna nanue Onefefe Onye mwanyeta Weriki buku agaranya echi Uwama nefefe Onefefe Uwama le Onyaguna nanue Onefefe Deku Oki budu no yeba Aijabeo Anezi Abu moju woma Ebe ngarono na abu moju woma Nisinu lama Abu monye chigosiragosi Ebe mneti egwu Iye ji mara mu biru ọma Nna ga no
ọzọ ndị mmadụ na-akpọ m nwa Chimereze ịkpọ m nwa Chimereze onye amụma eziokwu aga m asa gị asị onye amụma ịkpọ m nwa Chimereze do o so na my second name ụwa ọma ụwa ọma amaka ụwa ọma bịa n'uwe ọ na-efe efe nwanne m egbula onwe gị maka ihe iji ụwa ụwa ọma na-efe efe ọ na-efe efe onye Chimereze eze ka ọ ga-abụ n'ime ụwa onye Chi gọziri agọzi ọ bụrụgori onye ụwa ọma ọkụlụ ndụ ka ọzọ ọkụlụ ịbụ onye Chi gọziri agọzi ịbụrụgori onye ụwa ọma kemgbe nne gị mụrụ gị n'elu ụwa adịghị azọkwa eze azọ n'elu isi kwere ugo ya na-etugo ụwa ọma ụwa ọma ọ na-efe efe mere nke oye ya ọwụ ya ije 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 oye sebe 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 Daddy, thank you, sir. Hey! Omeleme. Uwama, le. On est fait. Na so. Uwama, le. Uwama ne fefe, on est fefe. Amara mogemeya, Amara mogemeya. Amara mogemeya, Amara mogemeya. Akwam nebe n'ụtụtụ udem na-asụ n'abalị arịrịọ narịa Chineme mma oge ọbụla amara amaghị eme ya Adaeze na ọgwa ya gba akwa m n'ebe n'ụtụtụ udem na-asụ n'abalị ikpere m na-eburu Chineke oge ọbụla amara amaghị eme ya udem na-asụ mgbe niile oke ebube abịawonu akwa m n'ebe n'ụtụtụ udem na-asụ n'abalị arịrịọ m na-arịọ Chiji ndume oge ọbụla amara amaghị eme ya Thank you, sir. Elder. Yeah. On him. Yache. Obuli womelu, Jesus obuli womelu, obuli womelu, obuli womelu, obuli womelu, obuli womelu, obuli womelu.
Fochasi, where they were no chasing. Oh, bully woman, when you say, Jimmy may want to miss it. What a minute! Oh, we are not Gamasa. Oh, we are not Gamasa. Oh, bully woman, oh, bully woman. Chimebuli womelu, chimebuli womelu, chimebuli womelu, chimebuli womelu. Mecho le, wobuli wanyelu, wokogo le, wobuli wanyelu, wopali wanyelu, Jesus ebuli wanyelu, Jesus ebali womelu, wobuli womelu. Chineke karịa o onye amụma anyị hụrụ m n'anya o ngozi ka hụrụ m n'anya mana Chineke hụrụ m karịa o onye gwanụ m onye ime ihe ọ na-emere m onye ga-emere m karịa Chukwu onye ọ bụ onye ga-emere m karịa Chukwu